Extra.com. A beautiful night. Let's stay up all night, baby. That's what you said. You're putting that very annoying. Hey, Lisa. Hey, Lisa. Hey, bata. Yeah. Ebe kwere do no dan. Machi ebu aka ngoro da na akpari ni eru ari ni mo ọja ka mbo kwete. Etenkan agwa ga tagbu nta ya tagbu oda me ezuru ike. Machi ka agwo ke na agwo ha ta anu. Emuru agwo muru otu ihe pa n'ogologo ka agwo ha. Ya pụta ote. Mote. Nkoja. Ya mote msi ya. Ti mega ta mu nyo. Imu ya tete ntagwo ge ta ma nlo mu. Owara na agbo. Ya me wo me pit me revise mo no mi me meri mo no ya balaga ya ma chuku ihe mbi watri ya wo e jara ihe ma do teme ma no na da me tele pa na ti tom me me inform anum so ya nwa go mo nwa ka be week na mbo ma chuku uta ka m na ga bete no koton anum yote obini na me Rwanda. Tell you, one grass struggle. Come here, I come back. I got it. What I am from. Machuku, oh, there's one computer at America. Everyone on Mama. Everyone on Mama. They are eating at the bush. We don't know about phone here. Is your it's a good one. Don't come because I have to use your phone. Phone on your hand, Kasa, Imo. Nagramos, I got bank. I am coming. I am the some go come. I've made it plan every attack, make tea and a fool, like a man. I type. I don't think they should. He gave me a cargo. So what them done, and did the nation. I don't really have more hammer, more that. Also, something any lady a long ago. Little idea, we're not going to talk about Sanelu. Forward all I'm more. So now someone on me. Now we more. Not me to look at make a one walk at touch on phone. Touch put some new book at the uncle. Oh, your uncle are going to let me get away. That turning me here. You carry here, I thought you like me here. I can see to tell them to go. I'm neither. Yale, you're very lying at an hour. Yale, now you at the bed when I go someone apple. That's all. Yale, no. Yale, you're very lying at an hour. Yale, no. Apata, who is someone apata. Apata, who live. Yale, no. Yale, you're very lying at an hour. Yale, now you apata, whether I go someone apple. Okay, I cook. Okay, I am on the candela. What's about the army? I would assume one. But like I felt a woman. That's what I am. Don't hear him. Not a woman. I'm not still on the garden. Anyone can I got on over there. Pataka, Rabo. I never jump. I will never come. Somebody handles it. I love him. I
ma ha lo na kwado oshi ka anyị nọ na Glamafon. Na elizi medi ihe ke. Anyị were ka ihe ha. Aka nwere ma. Ngwa ihe mere na owo. Ọ nọgara oge were ka eji gbara ọchaka. What did you pay? 500. Tell me any man $1. Ọ ga-eruru ọnụ, ọ ga-adịrị ọnụ ịga gị ga bụrụ ọcha mmiri. Everybody ala. Ego go ke me. Ọ na achịcha ọtị na. Na achịcha ọ ga m tiga na enyi igbe. Gbali ala o. Buko kwa ha kpọ na phone call. Gwa mmụọ so na m so. Nkano. Akara m ahụtụ nkano. Ha yuzukwala any house. Ihe ọbụla a ga-eje nkano echi. Sipre. Esi we no so alonyo ya. First ya anyo. Emi ha na maka ihe awo nko akwachi. Onwe oko vuvuvu. Nko na gaji amida na okoko ba gaji ama. Ati beda obra na atara ma wa ni anu dele ka ha jire mi ha ni ihe ma we nyine m ha nka. Ihe obra na ejiri ihe ani mia ha mia. A re shim sentito na ka asam na ihe ha na eje go gas. Dagin Gas. Ro ma go ka na blaze. Agileze mere ka ndị mụdịrị eme na ka ndị ọcha. Ele ka we ji gas nka nke mụrụ ha na alụ mụdị na ọdọ nka ka ejiri mụ ha. Ji nka shi ala dịga nka tumina na nka to. Ọdọ nka ka m jiri mụ ha ọ mgbe m macha ha ụra nka na eji sie n'oriri. Ọ tụkwa otu ihe me. Ya bụ dabi ime ihe gas and coke. Ya were ihe ụda shiwe enyi. Nwa ma ha ma ha jiri aka ndị ọcha azị zụjisi oyi. Ha were nkụ gwa ya ka esi afọ ụtara. Eri mmiri ya hapụ. Hapụ. Powder go ke shi mi so ta da. Ke shi Shama. O shi shama fi so de. O sha awon ma. Na powder na mo. Powder ya de mo me na ase. Thank you. Ngwa ngba na ga na ga ka. O igbale ala. Ngwa ga nnu. I want to go to the store. Yeah, what? I'm a broom of my mouth. What? I'll go my machine. Hey, machine again. I'll go lunch. Oh, well, say I open so they be up. Hello. I said, the car man. I don't want to go on board to go watch it. Cut off. If I'm not done, I'm not going to bury out. One more one. I want to kiss you, carbon. Kiss. It's the harbor. It's on your labo. Hey. Oh, what's one of me by Yala? What's one of me by Yala? I'm a shrieker. I'm a shrieker, Mogotel. Lion, okay, Mama. Pelizano, Negelizamanga, Nacolia. There, this is back. Mamma Bello. They go on new. I let them wine. Five minutes was one, now let your check. You go to book with you now. Now, dinner. More water. I hold on more wine. Come down here to be with Blabo. I am watching. I would not that can never from him. Nobody else couldn't be a dragon. Hey, at least when I cap a planner. Now, Jackon. Jackon cutter. I would have powder here. I was now your sim now. Powder cap. I'm not time 1 mile. How did you before I came? Hey, Mama, you want any look as a near look and near one about your mamma. Hey, Mom, I know that here, no so. Kaira, Carol, I saw Carol, and bought Carol. We hope I am. Kairanye. Kairanye. I can't wear one. Ranye, I'll do who's an umbrella. Kaira. Now, Kairanye and Nakachu. Or the Kaira call Yanachukumba. Oh, Kaira Rama. Ranye and Nakachu. Kaira. It's a booby. Because now here on the Codemos, but I wear a neck.
onye ahụ ya Tedus akpụ ya Tedu, onye ahụ ya bụ Anastasia akpụ ya Ana, akwa na Uche nwapụ Uche akpụ ya Uche, ya bụ Uche ewu ma Uche ọkụkọ. Mana onye nke ahụ onye ahụ ya kwanụ Longinus akpụ ya Longi, aha nke m na Longi ọma. Onye ahụ ya kwa Desmond akpụ ya Desk, ya bụ oche. Collins ya rụkwanụ Kole, aha ọma. Alloy shoes ya hụrụ Alloy ikpe Alloy asọ dike gị chọrọ ịkpọbirikwa aha nna to ikpe asọ asọ denuke ụkwa Kaira nye n'aka Chukwu ya chọzi ịkpọbiri ewu Kaira nwa ọma Kaira isi ga-agba nkwụ n'ala ụmụduru njinji ga-eji ma dịgo onye ọbụla ga-alụgo ga-akpọ m sị m bịa na ụlọ ihe na marriage ọnụ mkpọchi ya eze marriage ya ihe aka ozugbo ma ihe na-aga onye dị ụmụazị ụmụ ya mụ na ala bekee ụmụ ha n'ọlụ agaghị na-alụ ha n'obodo Igbo a ga-eche ọ ga-agalụ ha etu ebe nna ya onye ọlụ na ala bekee ọgwụgwụ ọgwụgwụ na-agba onye ọgwụ o ji ure jakwunye m jakwu m tara amụọ nwa ọhụrụ ihe ka nwa m na ala bekee ure jakwu kpọrọ nkụ nye m eze m niile agwụla ama m ihe m ji ataga jakwu na ọ maka na ihe nwa ma ọ bụ mbụlala ahụ aja I give you Benz by December. I give you Lambo by December. I give you Prado by December. I give you Range by December. Oh yeah, Ahmed do the wire. Don't forget to forward this sleep. Oh yeah, to put the mezeno na account to money femo netevo dollar. I got Kuruba go. Akuna dakwa ye burutido. Kemankazo final ha okwankozo kamono nelibuga kusiri nunke nelibe abankiti mana egbe belu kuzie huda walk go chop Mr. Rense wetego halati the boy jikwa better cash out Ali mama